si onye mekwa mmọnwụ na be anyị ọwụrụ ihe okwu mgbe ọ bụ onye gwuru mmọnwụ ama amụ na eze oji na be anyị wee nwa anụ ewu n'ọkụ ndị okotere okwu atụghị n'ụlọ ịma ọ na-awụ nwa ogbe zuo ohi ejide nwa ogbe gba ya ọgbụrụ ejide ya wee gburie anụ na nwa ọgaranya zuo ohi ndị ọgaranya nọkọ bido oriri nwa ọgaranya atụọ kọntena ọwụrụ mma mma ọwụrụ uru abịa ndị ọwụ mụziri nwa ogbe ibebe ọwụrụ ọhụrụ abịa onye ọcha ịmana mụ na ahụ na-abụ ọhụọ emechakwa ịgwa m ibe a na-etu etu nwoke marụ mma wee nwawuo nwaanyị ọwụrụ nwaanyị anụ agha nwa nye ka nnọ belụ gbarụ gidigiri gbabata na ọla agụrụzi igbo be anyị asị ka bụrụ ịmarụkpọtọrọ ibu n'aka ebekwuru m karịrị ibe ọwụwọ m nọchabe mgburu oge ịgbaba m aka obi eji ewe adị m nwa ọ na-awawụ gị na nwaanyị lahụ ebibe gbagote n'abalị ịkụwa ya ọkpọ nwaanyị ebere akwa naba ọ na-awụ opechazi akwa ihe afọ ịkwụ ụgwọ ma ọ na-awụ onye kọchara ụmụada na nne ya ebe o siri adịghị ụtọ na nne ya nwere ike ụmụada egwu ọnụ dị na asị ka bụrụ nne ka anyị ji gbabara ndị otu eze o ji na-akpa anyị ka anyị jee onye mezina mmọnwụ na be anyị ya mee mmọnwụ ọhụrụ ihe okwu mgbe mụ na-agbarụ biro na ọbụba anyị na-ene anya eze o ji na mba na-emeri mgbanyerido na mba na-emeri ọnwa m eze na mba na-emeri na-enebe anya mkpe ọbụla ya ọjọọ ụkwanụ na ịchọrọ mmọnwụ na be anyị onye menụ mmọnwụ okolotu na mkpọ jiri bụ ọza m nzi ya mgbanye igwe ya na-ebe anya ụmụada na-achọ na o mere arụ o mere arụ o mere arụ o jekwuru ụmụada nụ na be anyị o jefe ikpe ụmụada sere aka na mmọnwụ na ndị jerikpe ikpe ndị dị ndị ikpe ikpe ndị nwụrụ anwụ na ọnwụ gburube n'ike ọ na-eme anya okwuzi ya okwu mgbe ọ na-alọ ya ọza m nzi ya mmekọta anya sokwa ọnụ kpọọ ya eze o ji ya na jide m n'aka na ọ na-awụ nwa ọgaranya zuo ohi ọgaranya agbakọrịsịgo ohi n'ike nwa ogbenye ebunye nwa n'ike nne mụrụ nwa ogbenye awụrụ ụkọ nwa ya na ebe anya na o ji aka m mara anyị ga-emerụ merue n'isi nye ka m nọ n'anya ọnwa m aza na-abara m mba mkpọ ya ọnwa m eze ọza m o ji agwa m ibe mere ụbọgburu to nwa be eze agụrụ ọnwụ gburu o ji akọ ndị gbara izu jidere ike gbue ọ na-eme anya akpata oyibi ya n'ahụ mbido wee gebe nye ka m nọ gbarụ girigiri agwụji ọgbọ n'ezi eke gbarụ katakala gbajuo na mba aka ntụtụrụ mgbe ajara kụwa ya blak ndị Igbo gbapụta na-eme anya kpọọ ma ọta ka a gụza ọzi mmadụ ibe ji eji ana m ji be kpọrọ mgbagbuka ibe ụrụ mgbe ajara akụghị ya akụ ọdọ ọgwụ akọ ọdọ ihe ọzọ ka eme gari ya n'anya nye ka nnọkwugido mgbe ajara kụwa kụwa fechaa isi nwafụta azụ na-agwụji ọgbọ n'ezi eke kụwa ya kụwa ewere dị ihe ụmụ nwa mụ n'aka jebe anya agụrụzi Igbo niile mmọnwụ ọbụla iburu ebe ihe ụmụ ya jide anyanwụ mmanwụ nye ka o ji wee kwuba okwu na ha ọrụba anyị nsenie onye ọwụ na-etibe mkpu nsenie onye ọwụ na-ebebe aka nsenie mbido onye nọba egede gboo gboo egede eji agbara nee n'anya akpọrọ m jokin nwa ndụ rue si ya malụkwọ na ọ na-ahụ isi ebi ibebe senie ọzọ ntaji ebido n'oge nwa isi ebi na anaghị ụtụara na o ji aka mma ejegburu apị iloka na be anyị ga-ejekwa ya o jebe iloka ka ọ kwadola anyị ọnọdụ ndidi ka ọnwụ n'ọgwọbe iloka ka ọ na-awụ ndidi ka ọnwụ kụwa kụwa aja ha na nke esenie isi ebi ibe ngwa ọcha azọwa ọnụ obodo kemgbe egwunye inebe apị 1000 ka a na-eweri egwu inebe anya fedeko ite adị ya n'isi na-elekọtaba ọchị ịjụ mmọnwụ niile wee na maka mmọnwụ dị ụtọ agbaghị ya agba mmọnwụ ji agba nsịba na oje adị mma onye gabee n'ụzọ ụzọ chie maka ụzọ chi o chiri ihe n'isi emechi ụzọ n'ike odegwu nye ka nnọ bebe agba bebe si ya ndị na-one mụ na nwa m ji esi zọba ji nwa ahụ o jere ekwe omume nne m ga-esi ejizi chasị mmanụ nwa mee ka orie nne anarị ya nne na-eke orie nwa anarị ya mana akpọbido ịzọ ji o ji ekwe dị omume nsị na nwa na-eti nne ibe o ji ama ibe nne ya eji sikata ite were nwe mgbangwo ite nye ka njike odegwu karịa ndị biri mmanwụ n'ebe anya ọkọchị egwu olodo wee jide nwe ya gbue bịa ndụ mmọnwụ ọkọchị mee chukwu dị nwa bịara ụwa na ọ na-ahụ nkwadocha ndidi ka ọnwụ ogbu ọja gbuo gbue ogbuo gbuo chukwu gbuo ya gbuo si abịa mụ n'ofu ibe niile mụ na ba nọkọwa pụrụ iche agba m okirikiri ebido mmọnwụ chukwu dị nwa m ọkọchị egwu olodo egbuo ya n'ike lee n'anya ọ na-awụ
ebe ọhụrụ na m ejere ka m mee nwụọ ọjabe na ube chetakwa m chukwu dị nwa m debere ha n'ọwụọ chukwu dibe ọnwụ chukwu dibe ọnwụ onye na-aka eji ewe mee ya ibe mere osisi bụ n'ezi maka osisi bụ n'ozi na ahụ onye mgbe abata ogbupụ ya nwa n'ihu onye azụ ga-apụta ogbupụ ya nwa n'ihu ihe ga nọ bebe agwa si a na-agụrụzi igbo anaka ji ọhụọ nawa iwe dị mma onye mụta mmụọ ma bụrie mee n'anya n'ụka na-abụ gara aga ka m na-anụbụ eberebe egbuwe ndị mkpu ji jide mkpi wee jiri ya egbuo nwa ya ọbụrụ bịa na anya n'ibe orizi nọchie nke bụ arụ a na-emekọta na be anyị eji akpụdị ya akpụ ndị ka m na-ekwuwe asị ka abụrụ ọgwụgwọ nna ahụ bata kpuchi anyị mechi ime gị ma gwanụla bụ ibu n'aka n'oge gị ma agwọ nnọchi a na-abịa ịgbaba m aka iwe ji ewekwe m eburu m aba hụ jee gozi ọha niile onye ọhụrụ anaba maka ịdị ime wee jebe n'oke welu n'onye odegwu asị ka abụrụ eya n'ohere ka anaba lee n'anya egboke ite ibe anyị wee nwa anụ ewu n'ọkụ egboke ite ike nnọgba batabi ihe kpọọ ya ozu ohi egwu onye